Akwụkwọ nke Joel isi nke mbụ. Okwu Jehova gwara nwa Petuel, nụrụ nke a unu ndị okenye, geenụ ntị n'olu ndị bi n'ala ahụ niile. Ma ihe dị otu a mere n'oge unu, n'oge ma ọ bụ n'oge nna unu ha. Gwanụ ya ụmụ unu, ka ụmụ unu kọọrọ ya ụmụ ha na ụmụ ha ruo mgbe ọzọ. Ihe fọdụrụ n'ime Pamasediọn unu nke igurube riri, nke igurube eriela. Ihe fọdụrụ n'Ikube erielakwa site n'ogidi Skuta. Tetanụ ndị aṅụrụma, kwaa akwa ma tie mkpu akwa, unu niile ndị na-aṅụ mmanya vaịn n'ihi mmanya ọhụrụ, n'ihi na a ga-ewepụ ya n'ọnụ unu. Ee, mba dị ike na-enweghị aha na-abịa n'ala m, nke eze ya dị ka eze ụbọ akwara. O nwekwara ogwe aka ụbọ akwara dị ukwuu. Ọ na-eme ka ubi vaịn m laa n'iyi. Ọ na-akwatụkwa ụgbụgbọ osisi fig m. Ọ na-ewepịakwa ya ma tụdaa ya. Alaka ya aghọọla ọcha, dịka nwa agbọghọ na-amaghị nwoke yi akwa mkpe maka di ya mgbe ọ bụ nwata. Ụlọ Jehova enweghị nri na ihe ọṅụṅụ. Ndị nchụaja, ndị ozi Jehova na-agba ọsọ. Ubi ahụ emebiela. Ala ahụ na-eru uju n'ihi na ebibiela ọka. Mmanya ọhụrụ akpọnwụwo, mmanụ alawokwa. Ihere ga-adịrị unu, ndị ọrụ ubi, tienụ mkpu akwa, unu ndị ọrụ ubi vaịn, maka na ogbugbo, n'ihi na ubi kachasị ike alawo n'iyi. Osisi vaịn akpọnwụwo, osisi fig emebiela mkpụrụ pomegranet, nkwụ, osisi apụl na osisi niile dị n'ọhịa akpọnwụwo. N'ezie, mmanụ aṅụ akpọnwụwo maka ụmụ mmadụ. Raparanụ ma kwaa akwa, unu ndị nchụaja, tienụ mkpu akwa, unu ndị na-ejere ebe ịchụ aja ozi. Bịanụ dina n'abalị niile, unu ndị na-ejere Chineke m ozi, n'ihi na onyinye nri na-site n'ụlọ Chineke unu. Meenụ ka a napụ unu àjà ihe ọṅụṅụ ngwa ngwa. Kpọọnụ nzukọ dị nsọ. Kpọkọtanụ ndị okenye na ndị niile bi n'ala ahụ n'ụlọ Jehova Chineke unu. Tikuonụ Jehova, ewo ụbọchị ahụ, n'ihi na ụbọchị Jehova dị nso. Ọ na-abịakwa dịka mbibi sitere n'aka Onye kasị elu. Ọ bụ na ebupụghị anụ ahụ n'ihu anyị, na ọṅụ sitere n'ụlọ Chineke anyị. Mkpụrụ osisi rere ure n'okpuru àjà ha. A gbajiri ụlọ nkwakọba ihe n'ihi na ọka akpọnwụwo. Anụ ọhịa agbaala ebu. Igwe ehi adaala ogbenye n'ihi na ha enweghị ebe ịta nri. A lakwara igwe atụrụ n'iyi. Jehova, m ga-akpọku gị n'ihi na ọkụ agbaala ebe ịta nri ọhịa. Ire ọkụ agbaala osisi niile dị n'ime obodo. Anụ ọhịa na-etikwukwa gị mkpu, n'ihi na iyi akpọọla nkụ. Ọkụ agbalakwa ebe ịta nri nke ọzara. Akwụkwọ nke Joel isi nke abụọ. Fụọnụ opi n'ime Zayọn ma tie mkpu n'ala ahụ maa jijiji, n'ihi na ụbọchị nke ugwu nsọ m, ka ndị bi na ya niile, Jehova abịawo, n'ihi na ọ dị nso. Ụbọchị ọchịchịrị, ụbọchị igwe ojii na ọchịchịrị, dịka ụtụtụ fesa n'elu ugwu. Otu ahụ ka e nwere nnukwu ndị mmadụ na ndị dị ike. Ọ dịghị nke dị ka nke a site na mbido. Ọ gaghịkwa adị mgbe ọ gasịrị ruo afọ nke ọtụtụ ọgbọ. Ọkụ na-ere n'ihu ya na n'azụ ya ọkụ na-ere.
nke dị n'ihu ya na n'azụ ya bụ ọhịa tọgbọrọ n'efu, nke mere na ọ dịghị ihe ga-agbanahụ ya. Anya ya dị ka ihu ịnyịnya na ihu ndị ịnyịnya na-agba ọsọ, dịka ụda ukwu n'elu ugwu, dịka ụda ire ọkụ na-erichapụ ahịhịa ọka, dịka ọtụtụ ndị na-akwado agha. Ndị mmadụ ga-ama jijiji n'ihu ya, ihu niile ga-acha ojii ojii. Ha ga-agba ọsọ dịka ndị dị ike, ha ga-akwagakwa mgbidi dịka ndị agha. Onye ọbụla ga-aga n'ụzọ ya, ha agaghị akwụsị n'ụzọ ha. Ọ dịghị onye ga-akwa ibe ya, kama onye ọbụla ga-eje ije n'ụzọ nke ya. Mgbe ha dara n'okpuru mma agha, ha ga-eche na ha agaghị emerụ ahụ. Ha ga-agba ọsọ gaa n'ihu na n'azụ obodo. Ha ga-agba ọsọ n'elu mgbidi, ha ga-arịgo n'elu ụlọ ma banye site na windo dịka ndị ohi. Ụwa ga-ama jijiji n'ihu ya, eluigwe ga-ama jijiji, anyanwụ na ọnwa ga-agbakwa ọchịchịrị, kpakpando ga-ewepụkwa ìhè ha. Jehova ga-emekwa njem ya n'ihu ndị agha ya, n'ihi na ndị agha ya dị ukwuu, n'ihi na ọ dị ike ụbọchị Jehova nke na-eme. Onyenwe anyị dị ukwuu ma dịkwa egwu, onye ga-anagide ya? Ya mere, ọ bụ na ugbu a Jehova na-ekwu sị, tụgharịanụ, chigharịkwute m, na mmadụ niile na iru uju. Mee ka obi unu dị mma site n'ịbụ ọnụ na ịkwa akwa. Obi unu ọ bụghị uwe unu. Tụgharịanụ Jehova Chineke unu, n'ihi na ọ bụ onye nwere ekele na onye ebere, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, na onye dị ukwuu. Ọ na-echegharịkwa ihe ọjọọ. Onye ma ọ ga-alọghachi wee chegharịa ma hapụ ngọzi? Onye ma ọ ga-alọghachi wee chegharịa ma hapụ ngọzi na onyinye nri na onyinye mmanya nye Jehova Chineke unu? Fụọnụ opi na Zayọn, doo ọbụbụ nsọ unu, kpọọ nzukọ dị nsọ, kpọkọtanụ ndị mmadụ, doo nzukọ nsọ, kpọkọtanụ ndị okenye, kpọkọtanụ ụmụaka na ndị na-aṅụ ara, kpọkọtanụ nwoke na-alụ nwaanyị ọhụrụ n'ime ụlọ ya na nwunye ọhụrụ n'ime ụlọ ya. Ka ndị nchụaja, ndị ozi Jehova, kwa akwa n'etiti ụzọ mbata n'ebe ịchụ aja sị, kwụsịnụ ndị gị Jehova. Enyekwala ndị mba ọzọ ike ịchị ya, n'ihi na ha ga-asị mba ọzọ Chineke ha. Mgbe ahụ Jehova ga-anọ n'etiti ndị mmadụ sị, olee ebe ihe onwunwe nke ala ya dị, ma na-azọpụta ndị ya? Ee, Jehova ga-aza, ọka na mmanya vaịn na mmanụ. Ị ga-agwakwa ndị ya sị, lee, jupụta na ya, agaghị m eme ka unu bụrụ ihe nkọcha n'etiti ndị mba ọzọ, kama m ga-eme ka ndị agha nke ugwu pụọ n'ebe unu nọ. M ga-emekwa ka ihu ya chee ihu n'oké osimiri ọwụwa anyanwụ, na nsọtụ ya gaa n'oké osimiri kachasị anya. Ọ ga-adakwa n'ala kpọrọ nkụ na nke tọgbọrọ n'efu. Isi ya ga-arịgo elu, iru ure ya ga-arịgo elu, n'ihi na o buliwo onwe ya elu. Atụla egwu, kama laghachi azụ, n'ihi na Jehova ga-eme ma ṅụrịa ọṅụ, n'ihi na ọṅụ na ihe ukwu. Atụla egwu, unu ndị bi n'ọhịa, n'ihi na ebe ịta nri nke ọzara dị ndụ. N'ihi na osisi na-enye mkpụrụ ya, osisi fig na osisi vaịn na-enye ike ha. Ṅụrịanụ ọṅụ, ụmụ nke Zayọn.
Tụkwasịnụ Jehova bụ Chineke unu obi, n'ihi na o nyewo ihe ezi omume. Unu ga-emekwa ka ihe dakwasị unu. Ihe ya bụ ihe ikpeazụ n'ọnwa mbụ na ọnwa mbụ. Ụlọ nkwakọba ihe ga-ejupụta n'ọka, ebe a na-apịa mmanya na mmanụ. M ga-akwụghachi unu afọ ole tikado riworo, na mkpụrụ osisi, na ube na pama. Onye ọbịa ukwu m nke m zitere n'etiti unu, unu ga-eri ihe afọ eju unu, unu ga-etokwa. Jehova bụ Chineke unu, onye aha ya mere unu n'ụzọ dị ebube. Ihere ga-emekwa ndị m mgbe niile. Unu agaghị amakwa na m nọ n'etiti Izrel, na mụ onwe m bụ Jehova, bụ Chineke unu. Ọ dịghịkwa onye ọzọ ihere agaghị eme ndị m. Mgbe e mesịrị, m ga-ezipụ mmụọ m n'ahụ anụ ahụ niile. Ụmụ unu ndị ikom na ụmụ unu ndị inyom ga-ebukwa amụma. Ndị agadi unu ga-arọ nrọ. Ụmụ okorobịa unu ga-ahụkwa ọhụ, nakwa n'ahụ ndị ohu na ndị ohu ahụ. Ndị okenye n'oge ahụ, m ga-enye mmụọ m. M ga-emekwa ihe ebube n'eluigwe na n'ụwa. Ọbara, ọkụ na ogide anwụrụ ọkụ. A ga-agbanwe anyanwụ ka ọ ghọọ ọchịchịrị. Ọnwa ga-aghọkwa ọbara tupu ụbọchị ukwuu na nke dị egwu nke Jehova abịa. Ma onye ọbụla nke ga-akpọku aha Jehova ga-azọpụta, n'ihi na n'ugwu Zayọn na n'ime Jerusalem, a ga-enwe nkụda mmụọ, dịka Jehova kwuru, na n'ime ndị fọdụrụ, Jehova ga-akpọku. Akwụkwọ nke Joel, isi nke 3. N'ihi na lee, n'oge ahụ na n'oge ahụ, mgbe m na-eweghachi ndị Juda na Jerusalem n'agha, m ga-akpọtakwa mba niile, mee ka ha gbadata na ndagwurugwu Jehoshafat. M ga-esokwa ha maka ndị m. N'ebe ahụ ka m ga-ekpe ekpere maka ihe nketa m Izrel, ndị ha chụsasịrị n'etiti mba dị iche iche ma kesaa ala m. Ha atụọla nza maka ndị m, ha enyewokwa nwa ha nwoke nye akwụna. Ha erewokwa nwa agbọghọ ahụ maka mmanya vaịn ka ha wee ṅụọ. Ee, gịnị jikọrọ mụ na gị, Taya na Saịdọn, na mba niile nke Palestia? Unu ga-enye m ụgwọ ọrụ. Ọ bụrụkwa na ịkwọ m ụgwọ ọrụ, m ga-enye gị ụgwọ ọrụ gị n'isi gị ngwa ngwa, n'ihi na ị narawo ọlaọcha m na ọlaedo m, bụrụkwa ihe ọma na ihe dị mma n'ụlọ nsọ gị. Ụmụ Juda na ụmụ Jerusalem, ka unu resịrị ndị Gris ka ha si n'oke ala ha pụọ. Lee, m ga-esi n'ebe unu rere ha pụta. M ga-akwụghachikwa unu ụgwọ ọrụ ahụ. M ga-ezigakwa ụmụ unu ndị ikom na ụmụ unu ndị inyom n'aka ụmụ Juda. Ha ga-erekwa ha nye ndị Sabịa, nye onye nwe ala. N'ihi na Jehova ekwuo ya. Kesaa nke a n'etiti mba dị iche iche. Kwadebenụ agha, kpọtenụ ndị dị ike, ndị agha niile kwadebenụ bịa. Gbaanụ ubi unu ka ọ bụrụ mma agha, kpọkwa akpịrị ịkpọ nkụ unu ka ọ bụrụ ùbe. Ka ndị na-adịghị ike kwuo sị, abụ m onye siri ike. Chịkọtanụ onwe unu niile mba ọzọ, zukọtanụ gburugburu unu. N'ebe ahụ ka Jehova ga-atụda ndị dị ike. Tetanụ ndị mba ọzọ, bịanụ na ndagwurugwu Jehoshafat, n'ihi na n'ebe ahụ ka m ga-anọdụ ala ikpe ndị mba ọzọ niile ikpe. Nọdụnụ ala, n'ihi na mkpụrụ osisi vaịn achaala. Bịanụ, gbadata, n'ihi na ụlọ nchekwa ejula.
Ee, ebe a na-azọcha mmanya agwụla, ike agwụla ha n'ihi na ihe ọjọọ ha dị ukwuu. Unu igwe mmadụ, bịanụ na ndagwurugwu ebe a na-azọcha mkpụrụ vaịn, n'ihi na n'ụbọchị Jehova dị nsọ na ndagwurugwu n'ebe a na-azọcha mkpụrụ vaịn. Anyanwụ na ọnwa ga-agba ọchịchịrị, kpakpando ga-ewepụkwa ìhè ha. Jehova ga-ewepụ ihe ọjọọ, wee mee ka njem ya dịka osisi. Ọ ga-emekwa ka ọ maa jijiji, ma Jehova ga-abụ olileanya nke ndị ya, bụrụkwa ike nke ụmụ Izrel. Mgbe ahụ, unu ga-amara na mụ onwe m bụ Jehova Chineke unu, onye bi na Zayọn, bụ ugwu nsọ m. Mgbe ahụ ka Jerusalem ga-adị nsọ, ọ dịghịkwa ndị ọbịa ga-agafe na ya ọzọ. N'ụbọchị ahụ, ugwu ga-awụsa mmanya ọhụrụ, ugwu ga-asọpụta na mmiri ara ehi. Akụkụ mmiri niile nke Juda ga-asọpụta na mmiri. Site n'ụlọ Jehova, isi iyi ga-asa ndagwurugwu Shitim ga-apụta. Ijipt ga-aghọ ọzara, Edọm ga-aghọkwa ebe tọgbọrọ n'efu, n'ihi na mkparị nke ụmụ Juda, n'ihi na ha wụfuru ọbara aka ha dị ọcha n'ala ha. Ma Juda ga-ebi ruo mgbe ebighị ebi, Jerusalem ga-ebikwa ruo mgbe ọzọ, n'ihi na m ga-eme ka ọbara ha kwụsị, nke m na-emebeghị ka ọ kwụsị. Jehova ga-ebikwa na Zayọn.